Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa na akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ndị nkụzi na-eti Akụbụzọ ihe, na-apịa ya ma ụtarị nke ọ na-apịa ụmụ akwụkwọ ndị isi ike. Ọ rụsoro ha ọgụ dịka nwoke, ma gịnị ka otu onye ga-eme dimkpa ise na ụmụ agbọghọ abụọ na-adọnyere ha ukwu? Ọgụ a ọ lụsoro ha na ahụ o merụrụ Maazị Ọfọd mere ka iwe ha dị oke ọkụ megide ya, nke bụ na ha chọrọ itigbu ya otu esi etigbu agwọ. Aha ndị nkụzi tiri ya ihe bụ Ọfọd, Uboma, Oko, Mbajiọgụ, Nnanna, tinyere Ojiugo na Okwunna ndị nkwado ha. Ojiugo na Okwunna esoghị ti ya ihe n'ihi na ha na-aja ndị ọzọ ike ka ha gwọọ ya ara, n'ihi na dịka Okwunna kwuru, Akụbụzọ bụ emeta mma. Anyị amaghị ụdị mmadụ ọ bụ. O kwesịghị imere ebere n'ihi na afọ tara ya mmiri. Anyị ga-eti ya ochie na ọhụụ taa n'ihi na amụma Maazị Ọfọd buru n'isi ya aghaghị imezu. Ọkụkọ ara na-awị ahụla nnanwụrụede mmanya na-egbu. Okwu Okwunna kwuru chetara ndị nkụzi ihe ha chefuru echefu. Ha dakporo Akụbụzọ butuo ya n'ala. Maazị Ọfọd pịakwara ya ụtarị n'ahụ ya dum. Ọ sịrị ya na ha agaghị akwụsị iti ya ihe ma ọ bụrụ na ọ rịọghị ha biko. Ma Akụbụzọ abụghị onye ga-eji ọnụ ya rịọ mmadụ biko. Ya mere, ọ tachiri ọnụ ya na-asụ ude ka ebiri. Iji mee ka Akụbụzọ rịọ ha arịrịọ, ndị nkụzi ahụ bulitere ya n'ala, jide ya n'aka abụọ na ụkwụ abụọ na ogwurugwu. Ọ bụrụ na ha atụlie ya elu, ha aghọrọ ya; ha tụlikwa ya elu, ha aghọrọ ya. O ruo na nke atọ, ha hapụ ya ka ọ kụọ azụ n'elu ogologo oche ụmụ akwụkwọ ji ede ihe. Ha mere ya nke a ugboro ugboro, ma mgbe ha hụrụ na o kweghị emepe ọnụ arịọ arịrịọ kwesịrị na ọ ga-arịọ, ha hapụrụ ya ka ọ daa n'oche ahụ. Gbalịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Ndewo, ka o mesịa.